Sibunna kwanya. Na fabinu no papia afu until one day ya we si na step na agbalata we dada we gbajie ụkwụ. So fancha niile wesoro we naba village yotago ije gbadi ụkwụ. Not from there ka ha no we weta onwe ha na village. Ha we nozi ala maka na nke anozi ano sef. N'ike akwụgolo tọgwụ enu ogo imagolo ka o sewado. Ya we naba village kpolu maka naba benne ya. We luo we no lebafu. Kafa no na village afo imagolo obido fiabana ndị befarụ no. Fiaba ndị befarụ kedu onye ọ ga-abụla ọ ghara ifiarụ ikpolu mune se bịa kposelu your parents wete ndị na-ebe afọ kedu onye ọ ga-abụla ọsị m nne ha wee na-ebu ya na ụmụaka na-ese ya na ụmụaka na-ese ọsị m nne na fa nọgidezi ike kwụlụ ọtọ gwụ ya arụbido wee gbakaba ụmụnne nwanne ya nwoke papia na-eketi anya wonde si ya nne na ụgwọ akwụkwọ nya kwụọlụ gị na lia n'iyi na afụfụ ya taa n'isi gị na lia n'iyi ya mara na etu ka isi end ọsị m nne ya besiela akwa ya fụlụ ndụ mmụọ mana kedu ife a ga-emekwa na enwere choice ya nọlọ ka ya nọ ebe dọkatazịa nwanne ya nwoke nke dị ọkpala ya ji almost 5 years wee tọ wee sị ya nne ka ịkpọ di gị ka ikpolu ụmụaka na-ese ekponye di gị na fazụsigo na ọ bụrụ na ọ chọrọ ịnụ nwaanyị ya kpolu ụmụ ya na fafunuru dị lazy man dị otu a na ọ bụrụ na okponye ụmụaka na ọ ga-eme ya ọbụlụ mmadụ ọ stand on his feet. Ọ sị m nne kedu ka a ga-esi kpolu ụmụaka na-ese kponye nwoke akpatanwuru ife olili nwoke akpatanwuru ife oli ka a ga-ekponye ụmụaka na-ese ya jụọ fancha niile ma papia kwele nwanne ya nwoke na-asị anya kpone ụmụaka ya ajụ maka nọ nne ka ya bụ n'ọsọsọ mami ya bụ onye asọpọtụrụ fa mana mami ya asọpọtụrụ fa mana nwaanyị mmadụ o nwerekwunu choice kedu ife ọ ga-eme ọrụ isi na ife na-atọ ụtọ ikwu ife ọ na-atọ ka ya like ọ bụrụ na esinye ekpone na ụmụaka inyebenu fa nni mmakọla ụdị ife anwa ọsị m na ọnọdụ ya nọzi be nne ya adịrọsị mmacha ọ dịrọsị mmacha mana kedu ife a ga-emekwanụ na ya nwere choice until one day okwu wee sịela ya na nwanne ya nwoke this guy wee wele iwo wee kụọ ya akụ kọsị anya dọkasịala ya akwụ ya nwanne ya nwoke ya ji almost 5 years wee tọ si anya kpọrọ ụmụ ya pụọ na ọ bụ na okporo ụmụ ya pụọ na ya ga-egbu ya na ife a ga-eme ya ma ndọsị mma na ya ga-eme ya ife ya ọsị m ọnya nwa na anụ ya na ya ga-adụ worse than hi ọsị m nne nwanne nwoke bido si ha etere ha ya na ụmụaka ife a ga-eme ụmụaka na-agbọzi ụmụaka ka nkịta ịmagolu mana ka o tisielie ife anwa ọsị m nne na akwa alele ya belu ọsị m nne na ya begidela akwa wesị ọkwụmụ nwaanyị bie ga-abụfanata be nna fa na-akpọfe odogwu na ya bela akwa ụgwọ akwụkwọ nne ya kwụọla ya na ya bela akwa ife nwanne ya mụrụ nke a na-ebesi ebe ya na-ebe akwa ụdịdị ya nọta ka a na-ebe akwa ife nwanne ya nwoke tilie ọsị m nne kekwana ife a ga-eme na o nwere ọsịna antie ka ọkọzin ya nụrụ ife mee na ihe a wee wute wee si ya nne na o nwekwana onye ọ ga-abụla arụ aghali na-agbake ya na ya ga-achọli ya ego ya gbagotekwa Lagos again ka fa bịa chọta ụlọ bili o wee chọli ego ya wee wele ego wee kpọrọ ụmụ ya wee gbagokwe Lagos wee luo Lagos wee hayata ụlọ wee kwụ ụgwọ ụlọ wele oke ebele ego fa ọnụ gote few things wee jekwulu ndị fadọba bed na nke fa magolo few things fa nwere ebe die na-asụkọ wee butesie those wee donye fa wee bukwelu ya wee bido wee chọkwa ihe a ga-alụ wee na-enye ụmụaka nri akwana ya ọsị m nne ihe a wee na-aga ewee nyegide ụmụaka nri ụgwọ ụlọ fa kwụrụ wee luo ime spy 2 months before ụgwọ na-eme spy die wee sị ya na o nwere ebe a chọrọ ije na Abuja na o nwere ọlụpụta na ka aje ebe afọ ka aje ma ma onwe ife a ga-eme ka aje ebe afọ ka aje ma ma onwere nke nwanne nọ
na ya amagolu n'ugwu n'ọkọ na-agbala ọsọ. Mana kedu ife a ga-eme? Onye nwere ife ọ na-alụ nọgidesi gị na ọ nwere ife ọ na-alụ, kedu ife ị ga-eme? Ya sị anyị ejene ka ọ bụzala nge nwa. At least o bupụgodu afọ ya, ịmakwa na afọ sọsọ afọ die ma ihe ọ na-akọst ya. O wee kwado wee jebe Abuja wee hapụ ya na ụmụaka. Si m nne na ihe a na-eme na 2001 ruo tata na afọrọ di anya. nọ ọkpọ ha na fon. Na since afọ o jebele ihe anwa ruo taa, di ya anara ajụ ma ha na-eri nri o, ma ha na-eri nri o, ma ha na-egboko, ma ha na-egbede. N'ọsọsọ once cause not twice ka bekete o wee nwụchie ya nwoke obele ego ọ nwụchiri ya ruo tata. Ọ sị m nne n'ụwa nke in fact hi nwesị ya nne since afọ izinugo mmadụ ka ọ chọọ di gị? Ọ sị m yes o. Na once ka akpọrọ onye anụrụ n'obi na bịa wee sị ya biko na ya chọrọ ịbịa Abuja ka abịa fụ di. O wee jee gwa di esi ebe afọ kwapụ gbafuo. O meela ọsọ o, o meela ọsọ. Ọ sị m akwana ya ọnụ ụgwọ ndị enyi ya nwaanyị wee sị ya na ya fụrụ di na Abuja. Ya wee sị ya biko ọsọ ọzọ ọ ga-afịa ya gba mbọ jụọ onye ebe obi ka ya bịa visit enyi. Ọ ga-abụ ọmala ebe obi ka ọ bịaza akwa nyanwa ka ya welu nzuzo wee jebe. Enyi ya nwaanyị wee fịa again wee na-asị ya kedu ebe ọ bụ na ya chọrọ ka ya bịa fịa nke nwa nke wasị anya hapụ aka ma emechie ka ya nwa bịa ebe nyanwa bi. Enyi ya nwaanyị ekwusiri ife di ekwula ọtọ dịsa ya ọfụrọzi di elu tata. Na ọ nụkwara akịlịlị ma onye maalụ nyanwa ma ọ na ya jụla esi ya ma ọ na onwe ka si wee mata ebe obi na ịma nnụzi akụkọ ya ọ nkụtụ ya side afọ. Maka na ife nji wee sị ya imekwele investigeshọn ọ na-ebulu na ojego na kpụrụ ya na nwaanyị ọzọ bili. Ịmagolo ụfọdụ ụmụ nwoke yes ọ bụgodolu na ịchọzi dis woman, ọ bụgodu 1 naira ego isi na-enye ka o wee na-asọpọtụ ụmụaka na-ese nwa. But no, ị hapụlụ nwaanyị ụmụaka na-ese ticha aka n'ike na-ebi ndụ gị ọdọgo right na ntị. Akwa ifere ihe a na-akpọ marriage ngwugwu nke mystery dona ya dị too much. Ife ịtọghetelu ibube. Ọ sị m nne ọkwana ya. Ọ sị m ka a na-akọla anyị ihe a kịta na ebe fabi maka na ya akwụgidego ụkwụ nọ chekienu for 4 years now. It's almost 4 years 2001 till now. Na ọnya na-akwụgwụ nọ na-azụ ụmụaka na-akwụla ụmụaka ụgwọ akwụkwọ. Na nwa ya nwoke nenesi kịta anụnwa wayek yọtago wee na-achọ ka ọ gbaa jambụ. Ọ bụrụ na ọ gbaa jambụ pasị kedu ife a ga-eme? Kedu ife a ga-eme? Ọ sị m na ebe fabi kịta na landlord si ya na ọ ga-akwapụ na nwa ya n'obodo oyibo na-anatazi Naija and no that apartment particular one fabi na eko pikili out of the whole apartment. So na ọ ga-apụ ka fa renovate anya maka na ya gbaghalịba asị ka achọba ego ka akwụkwakwa ka ya si akwụ mkpirisi mana landlord achọzi wee kukuo ihe okuku na wee wịa.